Abụ Ọma isi nkiri 22. Abụ Ọma nke David. Chineke m, Chineke m, n'ihi gịnị ka ị hapụrụ m? Gịnị mere i ji dị anya n'inyere m aka na n'okwu niile nke ịsụ ude m? Chineke m, ana m akpọ oku n'ehihie ma ị dịghị aza, n'abalị kwa ma ọ dịghị ịnọ jụụ m nwere. Ma gị onwe gị dị nsọ, gị onye na-anọkwasị n'otuto niile nke Izrel dịka ocheeze. Na gị ka nna anyị ha tụkwasịrị obi. Ha tụkwasịrị obi, i wee mee ka ha gbapụ. Gị ka ha tikuru, emekwara ka ha wepụga onwe ha. Na gị ka ha tụkwasịrị obi, ihere emeghịkwa ha. Ma mụ onwe m bụ idide, ọ bụghịkwa mmadụ ka m bụ. Abụ m ihe ịta ụta nke mmadụ, na onye ndị m na-eleda anya. Ndị niile ndị na-ahụ m na-achị m ọchị. Ha na-enu ọnụ, fufee isi, sị, "Tụrụ onwe gị ruo Jehova arụ. Ya mee ka ọ gbapụ, ya napụta ya, n'ihi na ihe ya atọwa ya ụtọ." Otu ọ dị, gị onwe gị bụ onye meworo ka m wapụta n'afọ nne m. Ị na-eme ka m tụkwasị obi mgbe m nọ n'ara nne m. Na gị ka m tụkwasịrị site n'akpa nwa m. Site n'afọ nne m ka gị onwe gị bụ Chineke m. Anọla m n'ebe dị anya, n'ihi na mkpagbu dị nso, n'ihi na ọ dịghị onye na-enyere m aka. Ọtụtụ oke ehi dị m gburugburu, oke ehi dị ike nke Bashan na-agbawo m gburugburu. Ha saghepụwo ọnụ ha n'ahụ m, dịka ọdụm nke na-adọgbu anụ nke na-agbọkwa ụja. Dịka mmiri ka awụsiworo m, ọkpụkpụ m niile ekesawo onwe ha. Obi m aghọwo ihe dịka wax, ọ lọwo mmiri n'etiti afọ m. Ike m akpọwo nkụ dịka osisi, ire m na-arapụrakwa n'agba m. Ọ bụkwa na aja ọnwụ ka a na-atọgbọ m, n'ihi na nkịta dị m gburugburu. Nzukọ ndị na-eme ihe ọjọọ agbawo m gburugburu. Ha na-adụpu aka m abụọ na ụkwụ m abụọ. Ana m agụ akwụkwọ m niile ọnụ. Ndị ahụ na-elekwa m anya. Ha na-ekere onwe ha uwe m n'elu ihe m na-eyi n'ahụ ka ha na-efekwa nza. Ma gị onwe gị, Jehova, anọla n'ebe dị anya. Gị ike m, bịa ọsọ ọsọ inyere m aka. Napụta mkpụrụ obi m na mma agha. Napụta mkpụrụ obi m nwere naanị ya n'aka nkịta. Zọpụta m n'ọnụ ọdụm, ọzọ site na mpi atụrụ ka ị zọworo m. Aga m akọrọ ụmụnne m aha gị, n'etiti mkpọkọta gị ka m ga-eto gị. Ndị na-atụ egwu Jehova, toonu ya. Unu niile bụ mkpụrụ nke Jekọb, sọpụrụnụ ya, tụkwanụ ụjọ ya, unu mkpụrụ niile nke Izrel. N'ihi na o ledaghị mweda n'ala nke onye wedara n'ala anya. Ọ kpọghịkwa ya ihe arụ, o zonarịghịkwa ya n'ihu ya. Ma mgbe o tikuru ya, ọ nụrụ olu ya. N'ebe ị nọ ka otito m si abịa n'ime mkpokọta gị bara ụba. M ga-akwụghachi nkwa m niile n'ihu ndị na-atụ egwu ya. Ndị dị umeala n'obi ga-eri ihe rijukwa afọ. Ha ga-eto Jehova bụ ndị na-achọ ya. Ka obi unu dị ndụ ruo mgbe ebighị ebi. Nsọtụ niile nke ụwa ga-echeta, laghachikwutekwa Jehova. Agbụrụ niile nke mba niile ga-akpọkwa isi ala n'ihu gị. N'ihi na ọ bụ Jehova nwe alaeze, ọ na-achịkwa mba niile. Ndị bara ụba niile nke ụwa ga-eri ihe, kpọkwa isi ala n'ihu ya, ka ndị niile ndị na-arịda n'aja ga-eruru ala. Ha na onye na-edebeghị mkpụrụ obi ya ndụ. Otu mkpụrụ ga-efe ya ofufe. A ga-akọrọ ọgbọ ọzọ akụkọ banyere Onyenwe anyị. Ha ga-abịa gosi otu ndị a ga-amụpụta n'ihu ezi omume ya, na o mewo ya. Isi nke 23. Abụ Ọma David. Jehova bụ onye na-azụ m dịka atụrụ, ọ dịghị ihe kọrọ m. N'ebe ịta nri nke ahịhịa ndụ ka ọ na-eme ka m makpu. N'akụkụ mmiri nke izu ike ka ọ na-edu m nwayọọ. Ọ na-eweghachi mkpụrụ obi m. Ọ na-edu m n'ụzọ niile nke ezi omume n'ihi aha ya. Ọzọ, a sị na eje m ije na ndagwurugwu onyinyo ọnwụ, m gaghị atụ egwu ihe ọjọọ ọbụla, n'ihi na gị onwe gị nọnyere m. Ndele gị na mkpanaka gị, ha onwe ha na-akasi m obi. Ị na-edo tebụl n'usoro n'ihu m, n'anya ndị na-akpagbu m.
itewe isi m mmanụ, iko m bụ inwebiga ihe oke. Naanị ịdị mma na ebere ga-agbaso m ụbọchị niile nke ndụ m. M ga-ebikwa n'ụlọ Jehova ruo ogologo ụbọchị niile. Isi nke 24. Abụ ọma David. Jehova nwe ụwa n'uju ya, elu ụwa dum mmadụ bi na ndị bi n'ime ya, n'ihi na ya onwe ya atọwo ntọala ya n'elu oke osimiri niile, meekwa ka o guzosie ike n'elu osimiri niile. Onye ga-arịgo n'ugwu Jehova? Onye ga-eguzosikwa ike n'ebe nsọ ya? Onye nwere ọbụ aka abụọ na-emeghị ihe ọjọọ, na obi dị ọcha, onye na-ebulighị mkpụrụ obi ya n'ihe efu, ọ ṅụghịkwa iyi aghụghọ. Ọ ga-anata ngọzi n'aka Jehova, na onye ezi omume n'aka Chineke nke nzọpụta ya. Nke a bụ ọgbọ nke ndị na-achọ ya, bụ ndị na-achọsi ihu gị ike, Chineke nke Jekọb. Ọnụ ụzọ ámá, bulie n'isi unu elu, ka ebulikwa unu elu ọnụ ụzọ ebighị ebi. Eze ebube ga-abatakwa. Onye kwa bụ eze ebube a? Ọ bụ Jehova nke bụ dimkpa na dike. Ọ bụ Jehova nke bụ dike n'agha. Ọnụ ụzọ ámá, bulie n'isi unu elu, bulikwanụ ha elu ọnụ ụzọ ebighị ebi. Eze ebube ga-abatakwa. Onye ka ọ bụ eze ebube a? Ọ bụ Jehova nke usu niile nke ndị agha. Ya onwe ya bụ eze ebube a.